na nke ije ụwa abịa na nke ije ụwa ka anyị wee tụọ alụ ije ụwa ịma na ụbọchị emere m vidio wee kwuo na ije anyị na Matthias ya agbago to the next level, especially with the fact that na the recent happening in Anambra State egosigo na gọvanọ and ndị nọ n'ọchịchị na-ege ntị n'ife niile anyị na-ekwu na Facebook. Very correct. Because ọghọta ka anyị tiwelu mkpu ife a na-eme, ọghọta ata ka anyị tiwelu mkpu ife a na-eme, mana the recent happening gosiri na indeed na the people that matters are listening to what we are doing and what we are saying on Facebook. So therefore, we are going to use this opportunity to move to the next level. Yeah. And that next level, any direction to it. Now, I'm aware of some people who are preparing a petition against Matthias. Okay. Mostly or consistently of people who are living in diaspora. Okay. You ought to go. Because when I made that video, a lot of people should not just make video go well. But just to make it go well, we need a lot of signatures. All those signatures, you go say the governor of Anambra State that Nande Mado do very, very serious about what is happening. Yeah, very now, it is very simple. Matthias can take that thing on a metubone. Okay. Oluzie na ndị Enugu si ya nyanolo onolo, because na the danger do n'ife ọ na-eme ewu na ị na-anya fụ ka ụmụazị ba isi emezi ka ụmụ anụmanụ nwụzi onye nwelu conscience, onye nwelu human conscience, ha na-abụzi mmadụ ka anụ. Iwe fụ na gone are those days mgbe ụmụazị na ụmụ okorobịa na-enwe egwu Chineke. Ọkwụrụ egwu Chineke na-eme mmadụ ojii ime ụfọdụ ife owuru maka Chukwu, ọ sị na onwere onye nọ n'enu ada afụ ya. Mana ọwụzi ebe a na-agwazi ụmụazị be anyị na life is live as you are, there is no God, there is nobody who watch you from anywhere, there is nothing like you gotta go live your life that everything you do in this world end in one on it. Ụmụazị be anyị wee sị ọnya wife melu ha wee kopu na chen na nke ikpeazụ a wee baizie. Imagine ife ha ka na gọvanọ bidoro ọlụ wee bido ọlụ n'ife mụ na agụnwa na ife a na-enye nsogbu sinsi n'ala Igbo, which is ụmụ nkịrịka ọgwụ a bawarụ ndị nwa dibịa ọgbara ọfụla ọgaranya maka nsị na ọbaba ha ọgaranya. Ekwuru ya sị ije ụwa the only oke ite doro ịrụ nke akwa na ndị nwa dibịa ji ụmụazị be anyị wee gwọrọ onwe fa. So now the only oke ite doro ịrụ, mana ebe ọ nọ wee jọnjọ na ha na-edi ụmụazị a into ije na-eme all manner of nonsense, thinking that na enwere ụzọ dị ebe ahụ fa na-aga, thinking that na enwere ụzọ dị ebe ahụ fa na-aga. Gọvanọ wee chọọ ka o nyere anyị aka wee wanite n'iwe. Ka nyere gị aka. Okay. Ka nyere gị aka. Ịmana one thing with me wadị m ekwuo ọtụtụ okwu iche ka video niile m na-eme. Ụfọdụ si na anyị chọrọ ịgbara views. Ịghọtago? Anyị chọrọ ịgbara views na Facebook na-akwụ anyị ụgwọ, ekele dịrị Chineke. Mana Facebook for now aka m Facebook wee jide ego. Ịghọtago? Mụ na-ezu ugo ka Facebook wee jide ezigbote ego. Job reason why, because mgbe gị MP ego one na abụọ na-enye Facebook enyebeghị m ya even 1%. Even 1%. I'm going to monetize account. Ma ọ bụ ozie monetize account. Ọ bụrụ nwere 100 and something thousand followers. So that is not my problem. Now, Matthias says that in question. People are more any Matthias says that. Matthias says that Kusiniana fight for unborn children. Ndinkia. About the guy. Ndinkia, what fight for.
na Mathias Ezeaku bịa n'ụtụtụ ọsụ na ndị ụka bụ onye ori na ndị ụka bụ nke a na bishọp bụ criminal na fada bụ nke a na chọọchị bụ ndị ori na a na-disturb people mgbe people na-eme their business ha na-eje ezi ozi ọma na-emeki noise o gbuchaa ya Mathias Ezeaku n'efife Mathias Ezeaku aba vidio ọzọ ị chọrọ igwe a na kedefe na ya steeti ya Mathias ya ọ sị na ị chọrọ igwe a na sitizie ya Arọbụnagụ ị chọrọ igwe na Arọbụnagụ steeti bịa mmeresi gị chibu ị ga-eme nke onye okwutekwuzi okwu ndị ụka dị ịghọtago then orugbo ebe 2 hours time obekwa vidio ọ chọọ nwatakịrị bụ afịa mbugharị ọ sịghị na pastọ mere nwa ji ebugharị ihe mbugharị a na pastọ wee onye ohi na bishọp wee onye ohi na reverend wee onye ohi after 1 hour Mathias Ezeaku abapa vidio ọ sịghị this sister na ahụ adịghị anụ Akụbụeze ọ sịghị dekwe this sister na ahụ adịghị anụ na sires eri ego o wepụghị isi gị ịma na iwe onye ụka ịma na iwu reverend father or bishop esokwa na raise the money ọ ya sịkwa Akụbụeze estate ịma na iwe onye ụka abịa na mmeresi gị onwe ihe ọ na-arụ ọsa temoti owu ofe nwere accident ọgba breki onye nwere ebe ọ na-eje ị gafe nwere accident gba breki ọgba breki oti bido ọ sịghị na Jizọs disappointgo ndị a na Jizọs bụ onye ohi na Jizọs bụ nke a na Jizọs bụ nke ọzọ after 1 hour Mathias Ezeaku ga-agbakwa vidio ọzọ ọ sịghị ị chọrọ Benz na ha nwere Benz nwee negude moto achara na ha nwere spider na spider 2025 na ya na-ere na ntụ gị bịa na one is one ịghọtago after 1 hour Mathias Ezeaku ga-aba ọzọ ọfụkwa nne nwaanyị na-ere ogiri ọsịa nne ị na-aga ụka nne si ọkwa ị na-enye ndị chọọchị ego ndị chọọchị bụ onye ohi ndị bishọp bụ onye ohi o gbuchakwa dati after 1 hour Mathias Ezeaku sị na ya na-ere tipa akọpụlụgo tipa nke a na-etipa nke ichigo tipa mana ọ na-ere afịa ode ekwute okwu ndị ụka Mathias Ezeaku bịa sị gị I build hospital sisi ji mata Mathias Ezeaku I cure 6,000 people not over 6,000 Mathias Ezeaku have never cured 6,001 I cure 6,000 etikwana nụ m ego wee gwe nya butere ụmụ faịlụ because ịma na a na-eme ife enwere faịlụ and enwere ife gosiri na enwere akwụkwọ nwee regista agwago nya bute these people ka ifukene 500 people maka 6,000 because of 6,000 ahụ ọkpọrọ ka ife 500 people etiri nye ego gwe na ọkpọta nwa mmadụ 500 na mma enye ya ego nedo otu a that video do ị na-agafe Mathias Ezeaku can never say 6,001 I cure 6,000 people n'ụtụtụ more than 3 years I cure 6,000 people Mathias Ezeaku say na ndị ụka kpatara eji onwe industry Mathias Ezeaku mepere chọọchị na Mkpọ Mathias Ezeaku mepere n'Enugu 4 places n'Enugu o mepere na Port Harcourt o mepere na Abuja o mepere na Lagos o mepere na Nnewi o nwere na Ghana ịdago branches o nwere ebughị ibu na osi na gịnị men na ya na-achọ ka obodo anyị dị mma ka obodo anyị dị ka Dubai gịnị ka obodo anyị ga-eji Dubai ihe obodo anyị ga-eji Dubai wụrụ ndị azim ịka nso na ana na ịbụ kaikai ya ka o mepere na Aba ya ka obodo anyị ga-eji dị ka Dubai Mathias Ezeaku have never for one day nweta otu ọnụ shop si n'ebe a na-amụ terrorism can one day I get to my point for good one day na nke kasị njọ bụ ọ sị gị wash ya members Mathias Ezeaku ọ ndị na-akpa isi na-akpọpụ ntị ịdogo ọ bụ sị gị ọ bụ na iwu yutu gị gharịbụ ụmụ nwaanyị ịdogo nwa nwaanyị ịfụ gị chenji bọyụ na onwere ihe dị dị ya na ihe Chukwu kere eke ịdogo ya bụrụ ka ọ taa nchara o jee ebe na-ele akpati ozi ọ sị na nke a fitiri ndị ụka na o fitiri Anthony o fitie Chiamaka o fitie nke a ọ na-preach hate speech ọ gwazie ndị members ya enwe ebe ifuru ndị eriri ojewo ha ji emepụta sendịrị ya onwe onye na-ejere onwe ya public assault ọ na-eme people abuse onwe na-ejere onwe ya o were kamera tinye n'iru akwụkwọ o tinye n'iru akwụkwọ ọ sị onye ndị eriri na ndị eriri you begin to insult people na-agara onwe ha start threatening people's life at the night
ị ga-afụ mmadụ at the night ịgbabi ya vidio keret ị nwere ịgba onye a vidio ịgbabi ya ndị eriri anyị gasị my point. So biko anyị na-ayọ His Excellency Gọvanọ Soludo Nwamgbafọ anyị asọgụ mee Mathias Ezeaka arrest, anyị asọgụ mechie chọọchị ya ihe anyị na-ekwu okwu ya maka hate speech. Yes. Or speech hate. What about speech hate? Or hate speech? Yeah, we see deceive mother. Because that's the one I work. Believe in that. No, it's your book. Yes. I did about it. How many days you go? Must the new put he see. How many does there says I could put out also then do capacity protest when the government in Ghana. But there says I can do a fair go. Now, every people go your own church. How far? You know, go. Every people go your own church. How far? I took you made that protest. Can look at phone against you. You know, can look at phone. Now, against you. I know His Excellency Governor Soludo because can remember there says I can invite. Can you can hear are going to be where? Or you see that he will not forgive the Reverend Fathers. And if I lay in a back, if he lay in a back, if I lay in a back, I want him to come on the floor of the House of Assembly. Because the House of Assembly floor, and will members in representing all the 21 local government in Anambra State. Okay. So everybody to duly represented there. I want him to come to the floor of the house because eba him will intellectuals, eba him will ndemu ife. Obi eba. Koko wakenelu Anambra State. The other go message ya ona ebugari ebenine. Like I want him to come to the floor of the house. Ko bia lecture ndem madu, ko bia kowalu ndem madu ife patalu ojuwe kwolo shoptana Soludo melu Mathias keda na Mazi Dibia odoka ya si no melu bolo ha factory resetting. Apart from me praise here, apart from me praise here, apart from me praise here, o nwere ebe obolo hapụrụ since o teena IG call attention ha gwa ha na alụ ụmụ okorobịa ba anyị ji omenala ụnụ na-akụziri ife kọwalụ na ụmụazị a ka ha malụ na ajọ ọgwụ na oke ite a na iboba na oruru a na ụmụ ajọ ọgwụ a ha na-agwọ na ọhụnyahụ omenala ndị be anyị na ọbịa bụlọ ọdịnala Igbo ha mee ntị ka ọ na ha amahọ. Because I can tell you categorically clear now that now 80% of Umukolobia, Umokala, Odindubisi, Nanyela, na Prince, Hanchanine, Prince, warfare, Hanchanine, Womazia, Nejebu, Ite, Nejebu. Yes. So in their mind, I believe women and Igbo. So now, for their conscience to be clear, they now went and hide themselves behind the Mathias and the Mazi Dibia message, all in the name of I project women and Igbo. Now, when I go Mathias and Mazi Dibia, I'm do to her since. He had the woman -1. Ebru na battery onya. Ama me meji ha onye nga ha. Ebru na battery that guy. Ebru eje doba somewhere. Oma ho na ebe a na eje ka egbudo. Now we na agwa ha. One day ko do wakebe na ụmụazị ana. Ko mege po no Mathias preach a message aketa continuously for 2 months. Onwere onye ya fo ya no behind him. Yeah, I put every day now one them mother. No go no women and Igbo. Okite, no women and Igbo. Even ina, no women and Igbo. Go to Conan Umazibaya, Kahamal Kenny for men and Igbo. I can bet you that you will not see anybody behind him and the Mazidibi again. If I won't Mazi Jezuna Zoha, Kahawe cover Alunine Haneme in the name of Egwo Jonina. This new model Mwadibia. This new monetized project Anabo Mwadibia.
ndị nwa dibịa na-arụ hotel, ndị nwa dibịa na-eyi gold. Ịghọtago ọha tiri ụmụazị be anyị na high jump nka Matthias ha consolidate zie that message. Now, have you seen what is happening now? Mazi Dibia for the first time came out now to come and condemn that activities of Umukolobia by for the first time. Matthias also did that by Yeputana. He now started praising Soludo against noise because now he must go and answer because Matthias is away. Umukolobia by how will be Fatina so soprona. Can even somebody no way below? They insulted a 100-something-year-old man. Oh, ye flefu. We from on your TV. They insulted a 97-year-old man. Oh, ye flefu. Ni who akukwa. Mbumo fekesere ni ifefa na emewu. They are trying to project their ancestors. They are trying to tell us that we should respect and remember our ancestors. But a living ancestor. Oh, ye flefu. Let's go come down. Let's go come down when you I want to want the funny ancestors who know. Ngemu my fe. Ancestors ngemu my fe. Ancestors who know. Mgola modendo. And what you home and wuru. Case him de praise ya. Kega mesi praise ancestors who when you home and modendo. Come and get praise the president ancestors ndo. And get me up to see ancestors I chop the nubo. Ancestors I chop to ancestors I chop to mwanyango. PJ fashion they have watching my program. Ancestors no ha chop talia. Once can you get her? Oh, ancestors in chop the nubo. Chop obono. Kendi kurobana. Upon the kurobana. I went the kurobana now. Oh, the kurobana. Yes. So Kazidi called obono. Kazindi melody obono. Obono not in existence. Then no chakita now. Urupoki de nobe. Nando chabe maybe a bruno. Upon plan. Matthias says like every month. On my plan on the child. Every month. On my plan on the now, Matthias says like he may claim. Now, if you need Monana, he may go on a flight from Asaba to Abuja. Matthias says that we get on no time. We're big enough, but go and need to flight in a year last year. If we go near West, in the gym, Promen and Abuzo Bassi. Promen and Abuzo Bassi, soon Promen and Abuzasi. Can you go if we are sitting out of hospital? I'm walking in. In the middle of Aram Hospital that I rented apartment. I rented apartment here. I announced more than 5 years before it actually came into existence. I rented 2 rooms and parlor apartment in old house. Who choosing? Na the place also. Man in a claim for Nandoka, Mundojo, choosing every choosing with a church. They rent here apartment of hospital. Okay, that apartment is some of their sellers in Nandocha. Maybe over the hospital free of charge. Now that now in one way to Dubai and you go €100,000. This and that. You go to Dubai and boy. Matthias says that Indian Ojo, where we got all there, or you India. Now Matthias says that. Oh Jesus, India. If we have video for the India. The same Jesus, India. The same you, Matthias says that. That was the one day I do it here and you are the hospital. Sicily is very good. It's not free of charge. I see some look up with the hospital free of charge. No, remember you for 2 adjust to ya. Well, they go and when they're free of charge. Why don't we have health insurance? Oh, introduce health insurance. What one the mother now that health insurance. No health insurance. They put together and the new way into personal. Then I know if you're good here. Happen no now. Can okenye mmadụ anọ na village na akpansi guru onweghị ife ya agba m bet ya guru na akpansi guru ya ebu aka ọbara
somebody that can never stand where there is justice. What do you call that kind of a person? It was a way. On a shop, yeah. Repeated case of Ide Igbo buy poison in Ghana. And yet, in the buying are for people who are giving a threat of that wickedness. Yes, and somebody do Kagulu. Like somebody do Kagulu. I don't know the kind of training. Oh yeah, they know me. Such a person, who disaster to the society. I swear. Odionia, a lot of parents say fail to go. Let me tell you, let us be serious now. What is happening today is as a result of failures of some parents. And that failure of some parents, the new generation of mothers and fathers now is even making it more difficult for us to enjoy our old and advanced age in peace. They are raising more bandits. They are raising more people who the highest level of nuisance can exhibit. Good number one. No. Imagine if for that video, I cannot do that, because imagine how my dad will feel when somebody shows him that video of me constituting nuisance in the public. Imagine that kind of feeling. Unto us like up till now, look at your age, look at my age. We still think about what our father will say, what your mother will say. And your mom, how will your mom feel? How will your dad feel? What are that kind of thing? The new generation of women now looking at Guru as a father, I can now imagine the kind of kids. Look at Ife Aqua and do to a ton of romance by into. Look at what the demon Matthias and this guy look at the demon they have turned our people and our youth into. Somebody look at Gulu. That guy of if any now so all those blunders on our community were intimidation. I challenge you go where see Oga happen noisy in me. I want you to face me or block one. He blocked me. Or block one there. He had the block one. He want to go. He had the block one because now no na debate. Also, what to boy winning now? Such to boy winning. I don't no, also, Keriko said that's where the etymology of the catamology of the isemiology. As in Oga, see the etymology, pota, see the catamology, pota, who is semiology, pota, if I know Abagadisina, you know. Man, also, who you are, or confuse you. Someone no, as also acquire a foreign Chanine, he reaches you or intimidate or more ways who go here. He raised your own to 90 degrees. A Bujamun came to 170 degrees. The Baba was also go as a good to us. Hey, I'm not at us now, or even a ceremony. Mama put her who intimidation. Where's Zoha? What I need here, this head and Yabia. Look, let me tell you, let us be serious. Let us be serious. Since Matthias started talking about this Omenana, our Omenana Igbo, Ejirimaru Ndi Igbo, Ordinary Igbo, is even more sacred. Because now, no name Ordinana, will further allow Yahweh and it will. That is the truth. Will further allow Yahweh. Anna, Gulu, I will go and find my category. You are not it belongs to my category. Oh, nah. I'm sorry. It belongs to my category.
The other go. I block man off here. I block Bunya, make sure I happy. I marry a belly. I block him down off here. If you marry a belly, we unblock where one. On do any go over that soul, check a lele. So, why will I allow Guru soul to be wandering into wilderness? I unblocked him, Kobiane Gelu. Sense of reasoning. Good ever kitchen. Guru. Now, but when I said the request, video can myself. Hey, also they're going to request here, but the question is, what is he even coming here to say? Okay, now Nijua, let us be distant now. I will water if I may, because of course I am on eba not aka. Okay. Now, you see, all on since Mataya Siju will go and buy Omena Igbo. Will respect boldly written. Now the day give you up about this guy say no. Who those people who are saying our ancestors this, our ancestors that. If you continue when you come here. Actually, member Kenya Maki Mama who come in man. Get major team Matthias says that Conacho na Igbo. Kambia. Our menana. Na kusizo menana I remo menana ko na eku ko na ndo cha na ndi ada room ada manufacture mu ye like phone na Android phone ko na ndo cha bia deceive why you understand keep jotin ko makana na aguka magiona mata say that amam ko na chacho o na ya remezi menana because last time check I can amam nwanyi you don't mean ko na na aguka yota ko na ayada manufacture electronics ndo cha na eme ko na ndo cha bia deceive why this guy million man do go no you have to be telling you have to tell us the business you are doing to eat money anyhow. Government needs to arrest you. You need to explain very well. Miriam Anedo, let me answer you on Nam. Oh, Matthias, who is your God? Who is your God? Started showing you when he started doing business. I suppose to me then lecture Matthias in terms of business because you may be looking at Ezugo like this. Man, I want name Oblota come mad and even well, I am a businessman and I am going to. I'm on me so. If you no say no, Odibo Ezugo na agba, na Ezugo wo ge chi na enye ego, na Ezugo wunde Zion na akwa ụgwọ. So now, are you not now convinced? Are you still worried that na ego ni na nda na enye m not enough for me to be eating money anyhow? Odapugo na anya kita na nke ikpeazụ a. Odapugo na anya na nke ikpeazụ a. Come, I will tutor you and I will mentor you. Oh, no, madu no wa man homo. Miriam anedo. Anedo adona fa can just say fa. Bia let me tutor you and mentor you. E wo madu no wa man homo na gwa fa. Ijo we even na gonya. Ana magonya ebe madu 75 na watch him. We say if I tutor and mentor you, e wo madu no wa madu no homo wa wezugo na gwa fa. You want to go now? Ijo okay. I'm eventually go Kaiwe, Kiwu, Kaiwe, Piashia. Okay. You got to go. I'm going to defend the Kubu before. You got to go. But I'm on a chef, but I will still continue my Okwane believe. So now, now the kind of deceit these people they buy, it is becoming too much. Now, look at my fear here. You got to go. My fear is that Gulu, if he do no, let me tell you. Sometimes you put these guys Abian satellite town today, then nearly do wallow. Abian satellite town today, then nearly do wallow. Abian nearly do wallow beye. He's a landlord in Lagos. And all because they na fear. No put on Facebook ubia soluguna kefe na ko if you know onye ona dokayo. That is the problem for the munu na-enwe. That is the problem. You don't even know if that God who Matthias say na worship with everything nego niile unu na to konyori oje me business. Don't even know if na Matthias na ijo wa kele onye ka mma. You don't know. So why will I tutor Ijowa? Why will I tutor Ijowa?
Sankas. Why would I put on Sankas? Now, let us, for the purpose of this live, now, the truth is that a beggar that can build a house, a beggar can build a house. So, Ijowa, if you are a beggar and you can build a house one day, Ijowa, this kind of begging in there. You come update you know, even go to the quiver. Everybody is working. Get to the packaging and begging. Everybody is working. Everybody kidnapping. Or begging. Or crime. Now, you see, ile haputo na go. Mazidibia. We talk for 1 hour saying nonsense that doesn't have anything to do with the present society I've been here today. What will you gain by trying to tell our people that the original owners of this world now, in fact, according to Mazidibia, even in the Yoruba, they are all Igbo. Igbo with the original people. If you go to Egypt, on Igbo, what benefit is that story, Kokambu story, going to be to you and the present day Igbos? That is what they should be asking themselves. We are living in a global village. At one day, you will go and write it. Within the next 20 years or 30 years, there may not be much thing like Apumonye Newi. It is all about where you reside. It is even happening now. It is even happening now. In America now, there are Igbos there. And the father name father Bezuno. Their offsprings from Igbo Kahasi Wepota. So the world is, we are living in a global village where at the end of the day, one day, your town, your village may not even matter anymore. Somebody is still telling us about the people who are the original owner. Of what benefit will that nonsense be to you? Now, I am telling people, even if you don't want to go to church, maybe but have you noticed that some of this in the Wadibia now happy family if not for anything, for that Ezibifa na Kuzirifa, Ezunohi, Abanama. Umwedana since you were Matthias, Ubose for Dana Loho seminar. Eban Akuziri, our people, good morals, like in the course of this Omena Naneku, on the by Shigazie back to their root, Egotago, Mebezie Komanima. On the by Shigazie back to their root, Mebezie Kumu Eperima. There is nothing, there is no program, there is no agenda in his message to remodel our youth, to make them to think right, to make them to live responsible. If not for anything, he is even teaching them how to live more irresponsible by telling them, can you tell me where there is a discipline, anything discipline hidden in his message? If you say you are taking our people to their root, which of course we have never left our youth, our root, yeah. And I'm big. According to Yoruba culture. Oh, Igbo culture now. According to Igbo culture. According to culture, Nenugu Ebenjelu. So go say that now Ndi Igbo can live in their originality as Igbo people. Yeah. We are speaking Igbo now. Yeah. That is the #1 identity mera in Igbo. Now we are industrious. Ebiana Newi. For example, let me talk about Newi people believe in craft. Newi people believe in business. Newi people are industrious in nature. Obosia, I Jelu Lagos Island and Abata. I buy train. We find out that train Nunebu 750 people. That more than close to 500 people on a train now and don't de Jelafia na Lagos Island and Anna. How on earth are you going to say that Nandibo ne Jezoka believe on egos ne Niguada
onye ahụ nọ n'ụlọ ụka chinicha aka elu taa ụtụtụ echi ojewe business ya nwanne echi ojewe business ya ije na main market ije na Nkwọ Nnewi ije na Aba kpagharịa n'afịa niile jee na Idumota jee na Aladikpo jee n'ebe niile ndị Igbo juru ebe niile na-achụ ego na-achụ ife afọ ha ya eri ha ncha niile na-eje ụka ma ndị chọrọ ide eme omenala na eme omenala n'ime ha. But the fact is that Igbo people are industrious in nature. You cannot tell me that we have failed as Igbo people because we left we left our route and they followed the Oyibo man way. You cannot tell me that because we have not failed. Even your great grandfathers, they will be proud of you wherever they are. My great grandfathers, they will be proud of me. They will be proud of my father because our fathers and our forefathers did what even their great grandfathers could not even do. So wherever they are, if they are not happy with us or proud of us, they will know that what we have in our families today is different from what they left. The life we are living today is different from the one they lived. What took the life of many of them, well, now in this present day, I know that it may not even take their life because we have advanced to the level where we're in abundance. So when I look at the message of these guys, I will ask myself, why are these guys making noise? Why are these guys jumping up and down everywhere? Look at you, Mazidibia. You are teaching Matthias, you are teaching people how to be industrious. Now when you share yaka they put on man can possibly do me business. Up to a 1 year ago or 1 year plus ago. Eka na-eme ikolu ndị mmadụ kwa ụgwọ iwe kọpụlụ tipa ọ ka wụọ fụa o ji na ndị mmadụ bala ọgaranya ka ọ na-emezi ọpụta ọkọpụlụ tipa ịtọ na ịnọ kpọwa na-elezi ele. The question is, who are you among the Igbos? Who are you among the Igbos? Like Mbia na Nnewi, I have thousands of people that will motivate me and not Matthias. Who are you among the Igbos that no go uzi Matthias ya da kuziri ndị Igbo na aka aja aja na-ebute ọnụ mmanụ ndị Igbo Igbo gbasara ebe niile ije ma ebe a na-ele odu moto conductors ọkada ife niile a na-eme n'ụwa ndị Igbo juru ebe niile. What are you teaching us? N'ime afịa ahụ ị na-aba eje disturb ndị nne nwanyị ejiri na businesses ya train no graduate from university ngwa ka na ebido uwe bido ebigo enwere ofu ya nchọrọ ikwunu because anyị achịkọtaba ka ya na-akụ anyị achịkọta ya enwere ofu ya nchọrọ ikwu ịghọtago achọrọ m ka i believe ya mana chi believe ya no problem i believe of ya I don't have problem with that. Some pastors amara ihe a some pastors will still doubt me. Gee nụ ntị. Enwere ndị ọcha wetara anyị ụka. History anyị dere mmadụ dere na-ege ntị. Enwere ndị ọcha wetara anyị ụka. Ụbọchị Chukwu kere mmadụ ka o kere ụka. Human being who the church we are talking about. I will prove it to you. Human being is the church we are talking about. Ihe ndị ọcha wetara anyị a place of gathering. Okay, I have to get that. A place of gathering. Not na wiki zuko eba enwe ha na-akpọ Catholic, Pentecostal, enwe choosing, enwe Anglican church, names of churches. Oya not Uka us now. Even the Bible say that the church of God will keep marching on and the gate of hell shall not prevail. Only was young when the COVID-19 melon. A place of gathering, not church. Bible says where 2 or 3 people are gathered in my name, or say that I am there. So somebody on a beg COVID-19 a place of gathering. On a week on a beg on a chukwada as a cornida pepper and a beg, cornida bob on a beg, cornida go Bible on a begging. I get my point. Now, Bible will see my judgment will start from church, which is us. We are the church.
Our body is the holy temple of God. How would judgment can start from church? Not that place of gathering with church. Here the assemblies of God. Never can judgment give you. Emmanuel was to na assembly say I am official. I approve from the or judge when speaker na table no change there. But we are the church. I get my point. So somebody saying I'm not with Arayoka, it is lie. You're not with Arayoka, a place of gathering. Mother there Muka. You go. Mother there Muka. Your mother there a place of gathering. Oh, Chukumwe, the church. I go to say that the gate of that my church will keep marching on, and the gate of hell shall not prevail. However, some churches you when with Golana or with the Golana, I have to Golana. Yeah, we say the no gospel. How would I lie? How would I lie? That gospel, Uzioma, you gotta go. Now, to summarize everything, there is a reason why we are calling the attention of Matthias. Look, in a second, if Matthias is shallow, if Matthias is shallow, Adoho different from Ife Shakao. Kerafaya, Kerafoni Sinka Bidonu Boko Haram. Book and the Aram Nuguausa. Ifo Cholo are different from Ifonya Cholo. When you look at their mode of operation, you will see that it is similar with that of Ndebuk and the Haram Nuguausa. And we cannot allow Matthias to turn our youth into animals because he knows respect. They don't have any humanity in them. If I had chosen you, without Madukebu, without Madukebu, Ikweta Honifi I neku, a bull. You got only find a because mother could go na my program. Now very soon, now for your Bible, will look at 2 way. And then very soon, no one boy no one Jesus I have but this is what they are projecting. We will not allow Matthias to succeed in that. Look, Oka no men and coexist with Cincy. There has never been a time I know na Igbo, Nandoka, Nandomen and Anesoku. A days a mewi. Eba hapulo edo anana newi webe ya wipo fu anaka 1 plot of land in a cell at 100 million or 100 and something million. Yet the newi hapulo that large expanse of land they hapuli edo city ene. Even ebe isi edo no punezai. Ana eba yaka oya dele at 45 million or 50 million. Aye mwanyana. Yet aye hapulo that expanse of land for edo isi edo. Even assemblies of God are be with church, opposite it, and they have been sitting there together for over how many years? So tell me where there is a problem. Can if this young man not say on a fight, if not turning our people against each other? And number 1, it is Ogu tribe. Number 2, Ogu Okuberechi on a boom mad pia. And allowing Matthias to succeed in dividing our people along religious line. We will not allow him. All because of teaching comfortable with our job, all in the name of Nana. And he has never for one day decided to teach our people. He will begin to lose his members. Because the same thing with him. You just 1 minute and never work. Lastly, before I mention now, Makanda Naja with the Bible walk. Let me educate you a bit. Here now walk up pushing the Baroko. I got my point. Nda Naja with the Bible, you with the Bible. Yeah, I had the letter. A wunya fuel a baroko, a bottle pushing a coco, a baroko, a go your sweat. Makogu guteria o he boroko okwu chineke wu na amen okwu chineke wu gi nwade ndo ogu okwu chineke maka okwu one ko jikegi okwu one ko jiku ihu me okwu one ko jisigi ni ife gaadi okwu one ko jisigi okwu one ko jike nwaanyi we sigi no nwaanyi ye ni na wo okwu one so o ni chori igbo okwu chineke oku igbo onwe gi oku I were fuel ewu onwe gi iti oku e ma na igbo okwu chineke oku mana ọ bụrụ na anyị gbacha igba mkpụrụ obi gị yotago ịgbacha anụ ahụ igba mkpụrụ obi gị ọkụ ịma na ịgbago okwu Chineke ọkụ mana ọ bụrụ na ọgwụ Bible a ka ị were fe awụ ọkụ ịgba okwu Chineke ọkụ iji ọsụ gba your sweat maka ego ka ije gote ya ntị ọdụpa ọgwa na ijo ọgwa na ijo yotago
an Igbo must be saved and an Igbo must be free. And all these agents of destruction, you people can never prevail. Oh, I know. We go nowhere. Only two people know. Only two people know. But how to how to 5,000? Only two people that shake the balloon. Everybody, if you want them, Jisike. I happen to call those I be the ebe I was ịghọtago mgbede anyị ebido ebe anyị kwụsịrị si kụzielu ụmụ okorobịa be anyị ife women ana ka ha mara ife women ana ka ha na-debezie n'iyi ha na-debe n'iyi na ajọ ọgwụ akarịrị akarị onye ndị ya ebusi ọgwụ niile a na-ebunata all in the name of omenala onye ndị ya ebusisi ya ụna asị na ibe eto na Nnewi iwe oke ite ka ọ gwọrọ wee wuru ibe eto ọwụ today ịma na oke ite ibe eto na ebe adọbara ya na 50 plots of land ka anyị adobe ma chikasị ha oke ite ka ha gwọrọ ife a ịghọtago amaozi m ndị na-akụziri ndị mmadụ adaghị agba mbọ ndị ụka ijecha ụka ijebe ekpere ndị niile nọ n'ụlọ ụka nwere ife fa na-alụ I can go inside the market onye m fụrụ nsị ka chọọchị na-eje okwuo ka chọọchị na-eje okwuo ịghọtago ha nwere aka ọrụ mana ndị a na-eje patronize ndị nwa dibịa wu ndị enweghị aka ọrụ che na ha ya eji aka wee jide ọnwa ụnụ hapịa na-amịgharị ka anyị hapịa ọ ya adụ na-emecha ka ụbọchị taa maala anyị mma. Happy Sunday my people, daalụnụ.